petike ndị Igbo efugo ya bụ ozi a na-ezisa na 65% of container niile na-abata Nigeria ka na-agbada ala Igbo n'agbanyeghị na ndị Igbo wee Lagos n'ihe gbasara azụmahịa. I don't know if the news about because now I don't know. All the a fact already that now ndị Igbo ji business na Nigeria. Mana ebe mụ na-ekwu na ana m eche bụ na ihe dịka 80% of container niile bụ na Lagos. Amaghị m na ndị Igbo ndị na-atụ ahịa ka juru na anyị. Ebe ha ka ọ dị m. Because na as no concentration business bụ na Igbo ka ọ bụ ndị nke pull up bụ ka nwecha branch na Igbo. So most of ahịa na-atụ ụfọdụ na-abịa Lagos, nwa obere na-abịa Lagos, ndị kọta na Igbo. And onwere ndị ọzọ ga-emenwe ya on the Igbo. So I didn't happy like in name of Guketa because someone that more believe in all 70% like na bada Igbo. Ihe ndị na-eme na anụbọnụ bụ that na emego data da na anụbọnụ anakọba anyị ahụ ahịa ahụ efuru this number efuru ya increase and ndị banyị ka nọkwa here because na enweghị ikwu na mbido isi that na ọnatarachi anyị gbara boy anyị mụrụ ya mụ anyị natara ya chi wee tọọ ntọ na ya wee gbaa boy dị na ya ọ boy ya ha kpatara that na ndị Igbo na concentrate ebe ọ bụ na ha jeru ndị Igbo jee Kano jee Kaduna olu onye izi bịara na ana mara ka ọ dị ọkpọta nwa ọbịa ọsọ bịa sọrụ ndị a eje n'ebe a ime nke ọba ọ nya bụ ọmụmụ that is our university kpata na nwa boy ịkpọta ya ọ serve gị for 5-6 years and all this have 5-6 years masters o meru because after 4 years o mee masters ya stretch o mecha apụta isetụrụ ya ọ bụrụ master. So that pụta na ndị Igbo container na-ekwu na ba 65% karị 65 no ka o wee kwa iwu ka o wee ka safe na because na most container na ba anyị maka na enwere lot of places markets na Igbo ikwu na Onitsha even check after Onitsha sef okirikiri Onitsha na James ahịa ma Oraifite ma ndị otu ya a na-arụ ahịa na-agbasa everywhere about the same thing. So a good development ka ọ bụ ana ndị Igbo marakwa that na ife ọsịkwa si na-eme I can on ife eji agwa anụ